okporo ụzọ kilomita ha dị 12 n'ime obosi nke kansụl ime obodo Idemmili North n'ime steeti abụ ndị gọọmenti Anambra steeti ga-arụ. Gọvanọ Chukwuma Soludo bụ ya detara aka n'ala dee niile kwee nkwa mgbe ọ gara leruo ka ajọ ọnọdụ okporo ụzọ ndị ahụ si bidote iru n'ọnụ nke na-ebutekwa ihe ịcha aka mgba nke gburugburu nke gụnyere oke ide mmiri n'ebe ahụ. Ejike Abana nọkwazi wee wetara anyị akụkọ. Dịka gọvanọ si kọwaa, ya bụ ezi ibu nke ga-ebelata ọka ahụhụ ndị bi na ebe ahụ na-ata. Gọvanọ mekwara ka amata na gọọmenti ya na-agbasi mbọ ike ịfụ na obibi ndụ ndị bi na steeti a bụ ejiamaatụ ma kwue na gburugburu steeti a bụ ihe kacha echu gọọmenti ya ụra. Ọ kọwara na okpuru ọchịchị atọ bụ nke iju mmiri burugoro ugbu a na steeti a ma kọwaa sị na etu ọ dị ugbu a na ọ dịkwu ka ya bụ iju ọ ga-eburukwe okpuru ọchịchị ọfụ tinyere na ata ahụ ma kwuo na ihe ndị a bụ ihe na-echu gọọmenti ya ụra. Ọkammụta Soludo kọwara na gọọmenti ya na-agba mbọ ịfụ na ndị ahụ iju chụpụrụ n'okpuru ọchịchị dịgasị iche iche bụ ndị a ga-eme ka ọnọdụ obibi ndụ ha dịkwa mma ọzọ ma rịọzie ka a ghara iji na-ekpochi ọwa mmiri aghara aghara na steeti a. Onye nta akụkọ ABS kwukwara na mgbe gọvanọ bịara ya bụ njem na afụrụ ndị mmadụ ka ha na-ekwu ụkwụ ọnwụ wee na-ekwu na ihe ndị ahụ na-echu ha ụra bụ nke gọvanọ ga-emezuru ha. Ezi ndị ahụ gụnyere Odumele Out, Ugwu Agba, Ibolo, Eziwe Karodu na Awada ya na Owelaja ndị dị n'Obosi. Ya bụ gọvanọ bụ onye kọmishọna na-ahụ maka ọlụ bụ injinia Ifeanyi Okoma na ogbo ya nke Special Duties Maazị Sylvester Ezeokenwa na ndị ọzọ bụ ndị dugara ya bụ njem.